kwekuo amagba na mmadụ bụ ọkwụ ibi ya n'anwụ onye ahụ akwụzi ya n'anwụ ihe ọkwa na-eche mkpụrụ n'anwụ na-eche eje toilet mana anwụ nke a na-afụfụ na hoo ndị mmadụ pụtara na-asị gị asị ọkụ mmụọ ihe akwa example of the ọkụ mmụọ the rate anwụ ji acha nke ikpeazụ a the rate anwụ ji obi igu ihe na-eme na-eri oke nri iru ebe ahụ iru ebe ejiri ihe otu ọ bụrụ emesi iru ebe ejiri ihe otu ihe eri nri ka mmadụ ihe na-eriwo ngwugwu nke ịgba dị mba ọ bụghị ozugbo ihe anwụ dị ada o kwesịrị mmadụ deme ogbe imitri ọb ife a n'ogbe imitri ọb uche ise megosi ọ na-amagide na pachi eji lasị anọ na kọmpandụ ma ọ bịa oribe na-eri ịgba na ogbe imitri ọb ogbe Chineke goziri ọrụ ụlọ gbaa moto a na-ama ha ama ike bụ ntụ a Chukwu si atụkwa ndị nke ekpe ọnụnọkọtakwa ọka nya ntị onye bi ụmụnye na-abụ nnọkọta na-agbakọ ụmụnye nnọkọta na-agbakọ si ya mgbe ụfọdụ o nwere ka ndị mgbe gboo si ebi ndụ ya nwaanyị anụ mgbe gboo mgbe nwaanyị ji ọnụ ya ekwu na nwoke na nwaanyị arara mgbe nwaanyị ji ọnụ ya ekwu ọ laghara nwoke na nwaanyị o mesịa ndị ụka bịa gwa ha na ọ lara anyị na unu anyị na-abụ anyị niile ha isi n'isi onweghị ka ibi ya nwaanyị ewepụtazie ọgbọ were na-emezi ka gasịzi n'ọya nwe ọgbọ ọ pụtazie na ọ dị ọgbọ a na-erizi ya and ihe ọgbọ ha ji eri ya bụ na ọ marozi ihe egwu na-akụ den ihe ezi agafego na-amaghị ihe ahịa a na-akọwa na ihe egwu na-akụ ihe ezi agago ọ dịzi ya ka ọ ka esi eme ọ bụrụ ka esi eme mgbe gboo nwoke na-adị overstressed ụkọtago nwoke anọghị na ụmụrụ ya bụ na ọ n'oke mkpagbu dị iche ị na-amarọ na ntị ka gwa gị nwoke ọbụla ahịa dara mmiri amụ ya ara akwụkwọ ọtọ o chetaha ahịa amụ ya daa ndị Igbo bịara tụọ ya n'ilu ndị mmadụ amụrụ asị ọ na-abụ na obi dị nwoke mma amụ akwụla ọtọ mana nwunye gị ama mmazi ilu ahụ atụrụ n'obi dị nwoke mma amụ akwụla ọtọ ma ndị Igbo gboo na-abụ nwaanyị ahụ ji ekpogharịa ngwaọrụ di ya ọfụna ngwaọrụ a dị wik ọ chọrọ oweta nkata obi ụtọ nọdebe ya nna anyị elela m anya na ihe ọrụ mụ na gị abụọ ma hụ na ọ dịghị ike dị n'ime ya ma ọlị mana ewurela m uche bịa gbakọ na ihe mkpagbu karịrị ihe na-agabiga bịa rie nne o dozie dị ihu ọrụ ebe ga-abịa efu ya so onye mezi o ji wee bụrụ na elela m ya anya hụ na ị dịghịkwa ike n'ọrụ ma ọlị nakwa ntị o elela m gị anya n'ume hụ na ọ dịghịkwa ume ị nwụrụ maka ịrụ ọrụ a ma ọlị ma bịakwa n'ile anya bịa hụ si ihe gbagharịwara hiri nne ahụ ịtawakwana hiri nne ụmụazị ya m debere kwa gị n'azụ o nwere ozugbo ihe m na-arụ ya nwekwala ihe m na-arụ oge ezi ịzụ ha gị na-agbagharịkwana nke ukwuu tikwere na ndị ọzọ ihe ndị a niile elechakwala m ya anya ma bịa chọpụta ihe ndị a niile ga-eme gị ịrụọla ihe ọrụ a ị gaghị adị ike mana obi dị nne gị mma o nwoke ọma ịgbalịala enyi ọha etu ego ụdị afọ a ngwaọrụ a dara ada eme gịnị ebilie maka na ọ bịa n'ime gị obi ọma mgbe gboo mgbe nwaanyị na-abụ di ya ju na onye eri nri eje kpọkọtasịba nwaanyị eje na-akpọsị ndị ya na di ya na-adị na mma ha biko obi ya yọọ ya na ha chọọ ka ya nụ ndị mmadụ nụ na-enye nyere di ya nri mgbe nwaanyị gụrụ ya n'ọba alụ oru na ọgbọ nke a ekwughebe ma ọgbọ a ka m kwuchi ọgbọ nke gara ọgbọ ndị nne anyị ha nwaanyị ji bụrụ onye inye aka ọgbọ na-anabata ka emee ụbara mmadụ karịa ọgbọ nke anyị nọ n'ime ya ọgbọ anyị nọ n'ime ya nabatara ego karịa mmadụ kpatara o ji chọọ ka di ya nwụọ ọ na-anwụ ya nwụọ o were anya gụọ ihe di ya nwụrụ ọnụ ọ chọọ ka ọ nwụọ ọgbọ nke anyị nọ n'ime ya bụ ọgbọ na-ahụ nwoke n'anya maka na o nwere ego ọgbọ na-respect money ọgbọ ụmụ nwaanyị nọ kịta ego ịgwa ya mmadụ
gba ya ọ sị gị na ọ bụla eziokwu na ọ bụrụ maka ego ọ bụrụ kwa it's not for everybody there are people that lost yes mana ọ bụ na the money adịrị ya ịhụ na enjoyment ahụ ị nọ n'ime ya taa amaru like that have you seen why o ji bụ na onye ahụ dị so lucky ọgbọ nke kịta bụ ọgbọ na-abụ nwoke nwere ike jekwugharịsị abata ọ mabeghị na-enye gị ya si gị na esiziga ahịa ya mana ihe ọ gbakọrọ bụ how many days the man nugo n'ụzọ were bata ọ bata je kpogharịa ngwa ọrụ nwoke ọ ma na nwoke na-enwego signal problem onwe nwoke aha adịrụzi interested na anything nwaanyị je kpogharịa ngwa ọrụ ya kama ọ ga-achọpụta ihe mere ngwa ọrụ a ji a na-agazi nke ọma o buru ụzọ weje obi emeela bụ konkludo lee ebe o jere jaracha ụmụ nwaanyị ike agwụ ya ọ batazịa ihe jara garacha ụmụ nwaanyị ịbata ebe a mba agha aka isi m ị na-akụ ofe ife ọ iwu ka ọ bụ iwu ị chọpụtala problem this man ihe niile na ọ gụrụ gị bụ ihe o ji n'aka ọ ga-asọvụ asọvụ iju gị ebe ọ sọvụ debere ya iji chọọ ka asọvụrọ gị problem ọfụm otelegu ebe onye ara ma atọ na otelegu n'ọrụ dị ya bụ eziokwu na ọrụ dị ya ma ele anya ịfụ na elebe ikiri ụkwụ a na-aga atọ na mmiri igebe ụtọ otele ọ dịka ga ritụrụ aritu mana igosi gị na ihe niile nwere oge ọ tobie ego na ụtọ ime gịnị irituo kpọta ịtọkike ị na-agwazi m ihe a ndị mgbe gboo na-akaba arụ jee kpọrọ ndị nke ha jee ndị na-eme dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka a chọọ ọgwụ ga-eme ya ọ bụ na ọ bụ nje ka o nwere onwe ya wee nwee ike na-arụ ọrụ ma ndị mgbe gboo na-eme ya ndị nke agba ọhụrụ a ịkpọrọ na dịghị jee ụlọ ọgwụ chọpụta ihe mere na ọ na-enwe ume ịgụcha ahụ si ya baa na moto achọ nka mkpụrụ ọgwụ jee ụlọ ọgwụ ka mmadụ ihe kpatara o ji bụ na ngwa ọrụ ha na-enwe series of problem and igwe ya ebe ị ga-akwari ugwu na ihe abịa iji igwe ya na-agwa ya ebe ga-abụ ọntụse na ịkpọ ya bọọ ijebe ụlọ ọgwụ imere ihe ndị ara go and shake why mana problems dị manụ ka ọra mana problems ndị emere nsọlv na ndị emere nsọlv don't count on ihe dị n'ọnụ n'ụzọ na nwaanyị ka ọ na-aragharị that means onwe ihe ọ na-arụzi ya ịfụtara onwe ihe ọ na-arụzi nwaanyị ka ọ na-aragharị kwugodi ihe ọma ndị ọzọ nwaanyị ya nwoke a na-eme n'ụlọ ụdị ya na-ewe m iwe ha kwugodi ihe ọma ndị ọzọ datamanụ na-emegodi n'ụlọ ndị ụmụ nwaanyị ndị ọzọ adịghị eme nwuru ya nwaanyị o ji bụ usoro nke a ka ị ga-anọ na-ebo ya aligeshọn ka datamanụ bụrụzi onye ya na-ebu ebubo mgbe niile iji gwa aftrala mana ha na-eme ya mana and so what ha na-eme ya for that reason ịchọ ka igbuo ya ka i were onwe gen ndị be anyị si na ata apịa m obi ụmụazị agbala n'ọsụkwụ iweta so ọ bịarakwa bịa kpegharịa ntụ ahụ ọwụsa ọ dị ka ọ bụ na odogwu agbazi odogwu out of experience nke a bụ out of experience ọ gbagharịba na ọ fegharịchana o rutezi na ya dị mgbe ọ ga-arụzi ọrụ na bịa na ọ ma arụzi ebe mmadụ azọghị na bịa ọ zara ebe mmadụ azaghị bịa iburu odogwu n'iro Mọ̀nà máa mú ihe dịrị nwoke. Ọmọ mú ihe dịrị nwoke. Banka ị na-agbalị tinye. Ebe ọsọ task force n'ime ọrụ. Ebe ebumechi. Kedu injinia ji ọrụ a? Ọ dịka ga-egbu. Kedu injinia? Ebe ị na-eset isi emegbuo gị n'ime ọhịa. Adị ịgbacha ọsọ abata obi kụrụ gị kpụmụ mbata ijerigoro onwe ya elu maka na ị anwụ di ya. Ntụ a napụta na-apụta sị na mmadụ rere nwunye mpụta njebe ọgụ gịnị ka na-ejiri ọgụ ya bụ enye m ego na ọkụ ọrago bụ na ọrago nke o mefọrọ m emekwa ya were ya nwụ m ga-eji ebu ụzọ nwụ n'ime ọka dị ndụ atụmaka ụdị ya ṅaa ntị ihe ji ekwute ya kịta abụ ka ibirikịta ndị mmadụ na-ama ges nwaanyị ṅaa ntị ị nwere ike ekwute ya kịta na-ese ha ọ pụtakwana o bidokwana ịkọtu na ọ gbapụkwala n'igbo jis n'ebe ọ nọzi kịta bụ na NTI yes NTI ya bụ ya bụ nnatu anyị na-anụ ebe a ka ị ga-anụ ihe dị iche iche yes were ndị ga-ewe dị ka egwuregwu ya bụrụ gị egwuregwu ịmụkwa ndị ọzọ iji etikwu uche kpatu uche ị marakwa ma ya ahụ m kwuru nwere eziokwu nọ n'ime ya maka na oke mkpa nwoke bụ na-eme amụ nwoke ọra akwa ọtọ ọ bụrụ mgbe niile den o nwere ike ife ilo mana ịpụọ n'ire ọkwụrụ ọkwa efuru ihe dị iche na nkwa ihe dị iche na 1 na 1 million 5 nọ na-abụ ahụsie ọgọ so aghọtaghịzina ya ụmụ nwaanyị aghọtaghịzina ihe ndị ahụ because afọ na ya na-abụ a series of problems and in the family o nwere single thing nwoke ga-echeta for 2 days or recover over there ịnụbeda mgbe ọbụla ọdịnụ ka ọsụsụ ya ka ọ na-arụ
ịgbakọ ihe ndị ọzọ dị gị n'alụ ma nọọsụ Kenya gbakọ ihe dị gị ndị ọzọ dị gị rụrụ dị mma ma nọọsụ a na nke ọrụ na-adịrọ mma ọ bụ na nke ọrụ dị mma nnukwu hapụ nke a ya bụrụ na mmadụ ara ezu oke maka na di gị metacha ihe niile anyị chọrọ ka o mee ihe ọ pụtara di gị bụziri Chukwu na ndị mara mmadụ abụrụ Chukwu alụ ka ntọ ịkwa gị ọkụ mmụọ ya dịkwa egwu